Ana m eche na di m chọrọ ịnụkpu m nwaanyị ọzọ. Ofu nwa agbọghọbịa sị m na ya mụrụ nwa be nne ya bifo nya wee nụba di, ọ bụ ịghọtago na ndị befe jiri ego mana di eji ego. Ọ sị m nne na di enụsiala ya ọdụ obele oge ọ gbanwee. Ya wee na-ayị ya na-asị ya ka famenu white wedding. Ọ sị ya na white wedding bụ ndị ọcha wetelie na ya ada eme white wedding. Ọ bụ ịghọtago. Ọ sị m na ụmụnne ya niile na fajisi ego na di eji ego mana ụmụnne ndị ọzọ ụfọdụ ka wee jide ego. Mana ụmụnne ya niile nụsịrị nwaanyị fancha niile mesi white wedding. Di eju na ya ma mme white wedding. Na ewegola aka nne ya ọnya ọjụ wele aka ekpe ya ọnya ọjụ. Ọ sị m na o nwere one time ime na-eme n'abalị ịmago this false labor. Ha wee jebe ụlọ ọgwụ ya na di. Ha wee nọgide n'ụlọ ọgwụ chi wee fo ime ada emezie. Ewesa ha naba na ọ bụ na obidokwa ọzọ ha chigete azụ na amagoli fede n'ihe. Ha wee naba. Ọ sị m nne ha wee naluo n'abalị afọ olu echie niile di etụtụkọlụ ngwongwo ya niile na ụlọ Krismas. Hapụ nyanwa ime na-eme. Nwaanyị ime mesi n'abalị luo echi obulu ngwongwo edulu ndị friends ya na ụlọ Krismas. Na ọ nọgidere ebe afọ ya amụsịa nwa o wee chigete. Ọ sị m na this guy na-emegbu ya na mgbe mmegbu ji aka njọ bụ ya dị ime. Ya dora ime ọkwụrụ ọtọ gbanwee. Ihe a ka ọ ga na-epiogeli na ọ ghara akpụ ya mmadụ. Na sisi di eji wee nụọ ya na ọ da akpụ ya eje ife o. Na ọ chọrọ dịka ndị mmadụ mara na ya bụ nwunye ya. Na ọjọọ sọ na-eme boyoyo na-akwụgharị. In fact na ọ bụrụ ụdị nwaanyị anya chọrọ ịnụ. Si ya ma o nwere ife ndị be ha dobe. Na-agba n'elu n'ọnyanwa na-agba n'ala n'ọnyanwa maka na ka ọ nọsịrị ya na ọ na-enye papi ya 5,000 every month. Nọgide kwụsị ọ dị enyezi ọ bụ ịghọtago. Ọ sị m na fa na ụlọ Krismas nọ na nke nwanne ya nwoke ka fa na-anọ. Na di na-alụ ụlọ. Na di na-alụ ụlọ. Ọ sị m nne mama na di alụsigo ụlọ afọ. Na luo tata na ya tụnụrụ ọkpa n'ụlọ afọ maka na di si na ya ma nje n'ụlọ afọ. Ọ chọrọ ịkpọje n'ụlọ afọ. Ọ sị m nne mama na di edozigo room na ụlọ afọ ọlụsị. Ọ nata ya wee jee n'ụlọ afọ jee na-alalụ. Ya na ụmụaka a na-alalụ na nke nwanne ya nwoke. Nọ ndị mmadụ ga na-agwazi ife na-eme n'ụlọ afọ. Ọ sị m mama nke kasị njọ si ya mba. Ọ sị m na ụlọ afọ di ya lụrụ lụsị anya yes. Na ihe ọ na-eme bụ ya nọlụ na nke nwanne ya nwoke ma ọ ya nọlụ Lagos. O bulu akwụna o jee nọ ụlọ afọ okwere akpụ ya je. Ọ bụla akwụna rigolu n'enu bedi fa ebe afọ wee na-eme ihe ọ na-eme. Na akwụna ebugoli ụzọ banye be die. Ihe nya meli die ka ya marọ. Mana sọsọ ihe nya ma nya me this guy bụ na gịnị me na ndị befe nwere ego na ndị befe jiri ego na ọgwụcha. O wee na-echi eke achịgbuo. Ọ sị m nne ya na-asị ka ya hapụ die. Ya hapụ ya ka ebe a ga-ejebe. Ebe di ya fugolu from 0 to 100 fụ na o nwere ife nya nwe na o nwerekwa onye ga-agbatali ọsọ enyemaka. Even na nwa nke ya mụrụ be nne ya nọkwale under her with die. Na o nwere ihe nya nwere ike ime na sị ihe a nwere ike ime bụ gịnị? Ịgba ya nkịtị. Ọ sị m nne na di ya amakpọghị ya anya once. Na ya mụsịala nwa. Nwanne ya nwaanyị wee bịa ọmụgwọ. Ma na di nọ n'iru nwanne ya nwaanyị wee kụọ ya akụ. Nwaanyị aka mụrụ nwa ọfụ. A na-ene ọmụgwọ. Na ọ bụgodu na di chọọ itie ife na ọ bụrụzi itie ife n'iru nwanne ya nwaanyị mana di ya chọrọ ịma. Na ọ kụkpọrọ anya n'iru nwanne ya nwaanyị. Na ife na-ese na bụ na ego o nyere fa dị very small. Nwaanyị nọ n'ọmụgwọ. Oke ngwa ka anyị gbakọ. Na amụgo ụmụ na-atọ. Maka ọnwa nke ịtọ ka a mụrụ ife anwa. Plus nwa ya si be nne ya wee kpọrọ wee bịa. Plus nwanne ya nwaanyị. And nyanwa ya wee na-asị ya na ife o nyere ya epekekwa. Ịghọtago. O wee babali ya mba. Ya wee na-asị anya ya agwụ ya ọ na-aba mba. Ọ ghara ege ntị n'ife ya na wesị a ka onye ọ na-aratọrọ ọnụ. Wee kụ ya. Ya na-ewenyite iru nwoke a wee kụọ ya ihe n'ofu anya. Sị anya afọ wee zaa. Wee bido gbawa mmiri. E wee duli ejebe ụlọ ọgwụ. Wee treat be dị anya.
na a na-akịta agba anya afọ ọgwụ, agba anya ọgwụ, ọ kwụsị, ọ nọgide, uchigatakwa. Ọsị m arụ ize nọọsụ malụ di ya wee mere ọkpọbịa na-asị anya bịa weta ego. Maka na o nwere ife a na-alụ na di ya na-enye pocket money, na ego niile ọ na-enye n'ụwa bụ gịnị? Ego nni. Na e nwere ọshịshị tọlọ asị nke na o kwekwa ebidoli ya anything. Mana ife a na-elo kịta anụnwa nke a ji wee gbe aghalị bụ ịlụsị ụlọ Junior ama mba na dị ụlọ, na-akpọ ụmụ agbọghọbịa na-eje na dị ụlọ, ya wee na-eche na this man chọrọ imikpu ya nwaanyị. Ọkwa ifugo na ya nwere ife a ga-eme o, na ya agwago ụmụnne onye kwukete nke kwụrụ ọtọ gwa onye afọ na-eze onye agwana m ọkwa abalị ọpụ egwu agwantịlọ ọ ga-agbagide ọgbasịa nata odinele ana na-akọrọ onwe ọzọ na imetụ aka bụ ọchọ ka ọ dị ime o, ọ tụbara anya ime ihe ọ ga-eme agwụ. Na ya mara na nwoke ga-anọgide jedute nwaanyị just to ka o wee fulfill ihe ọ chọrọ, na ọ bụrụ ka ọnụbịa anụba. Ọkwa ịghọtago, ọ just chọọ ka udobie ya mụsịala ya nwanyị azụọla ụmụaka na happiness ya gbasarala ya. Ọdụ happy ọ dụrụ happy ọ gbasarala di ya na-eme ọsị na ya dụlezi, na ya dị deti, na ifele nyanwa bụ nwunye na-eme, na ya dụrụ presentable. Na nke kachizikwa ihe njọ bụ nke ụnọzikwu ekweghịzikwu ka ịkpụ ya jee n'ụlọ, maka na ịma na ọ bụrụ na ya bili ebe afọ ndị mmadụ bata fama na nwunye nke ya bụ. Na ya mara kịta most of his friends na ya na-afọ ha from afar. Ịghọtago na enwere ike inwe nke ya ga-elu nso ya fọzi ịkọlụfa na-asịfa na nnekwe n'ife tie na-eme. Ike kwụrụ ọtọ gwa ya na ya nwere ife a ga-eme. Oh! Di na nwunye. Chai! Na ngwesi ya nne na ụdị ihe a ka ị ga na-efe esi na your marriage ma ọ bụrụ na ịbụlụ laibi dụọlụ di gị nwoke filire na ịbụ laibi. Ha! Gị chọọ ife ị ga-alụ ọsị bụ na o nwekwara mgbe a chọrọ ife a ga-alụ ọ sị ka o mepele provision store ka fa nwee shop n'iru befa. Si okwugide mechie sị mba na ya ma nne ya na ya lọtaba ego ka awasabasị anya. Ọkwa ịghọtago na ọ chọrọ onye ga-awasị anya, ọ chọkwa onye ga-achalenji ya. Ihe ngwadebe dosgal na nsị ya si bụ ọnwụ ka ị chọọ ife ị ga-eme, maka na ife na-agwụ na ihe a akwa ifuru nwaanyị ọbụla nọ na di nwere ihe ọ na-eme. So few men ga-enwe regard for you ma ọ bụrụkwa na ọ chọọ ka ị nọ n'ebe afọ. Akwa ịghọtago, ma ọkwa ma ịbịa be nwoke ịchọ ogiri, nwoke ịchọ ose, nwoke ịchọ iyeli ntị ife onu wa nne ma ọcha asị na ịda ado ma detin wa asị na ị na-adị drọ presentable. O nwere ka nwoke nyegide gị ego ka o zuolu gị ka ịdị presentable. Ọ 20% out of 100 nwere ike ime, and the fact very scarce. Ịma mfọnụ ha anya nụ, kedu onye Igbo before ị ga-eji nweta ụdị nwoke afọ? Ị ga-enwe the quality, nwee the beauty, nwee n'ife niile dị na ya. Kwa ịghọtago, ihe ngwadebele bụ ya chọọ ife ọ ga-alụ, maka na ọ bụrụ na ọ chọrọ ife ọ ga-alụ onwe ihe megidekwe ka ọ dụ happy. O nwezikwa ife ọzọ ma o nwere ike ime ka o wee dụ happy. Nwanne m denye na comment section na ọ ga-anọ ebe afọ wee fe ihe ndị mmadụ ga-agwụ ya. Ọ dozikwa gị ka di ọ na-achọ inukpu nwaanyị, denye na comment section maka na ọ ga-enyere nwaanyị aka iji ma ife ọ ga-eme. Manyekwazịalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.